eziokwu ama eze dibịa ọha ama dịka onye na-ekwu eziokwu jikwara mgbọrọgwụ na mkpa akwụkwọ agwọ ndị mmadụ na-enyochakwa ihe na-eme ndị mmadụ na mmụọ. Ya mere eji mara ya ama n'obodo Enugu nakwa n'ime obodo ọchịchị nke bụ Nkanu East na obodo Mburubu kpọmkwem ka dibịa eze ọha si pụta. Ọ na-eme nke ọma, ọ na-eme ihe dị iche iche, ọ na-enyocha wee na-achọpụta site dịka nna nna anyị ha si eme ya na gboo. Ya bụ dịka ha si enyocha na-esi na mmụọ na-enyere ndị mmadụ aka. Ya mere anyị jije chọpụta ọ kọwakwara wee kwuo ka o si eme ihe dị iche iche ọ na-eme. Lekwanụ nkata anyị na eze dibịa ọha nke ji mgbọrọgwụ na mkpa akwụkwọ enyere ndị mmadụ aka na-achọpụtakwa ihe na-eme ndị mmadụ site na mmụọ. Lekwanụ ka anyị na-asị ọ dị mma ndị be anyị Igbo bụ Igbo, ekene m na ọka bụkwa Chuma Ọjị Kpakpando Televisions. Ọzọ tata anyị abịa na be dibịa eze ọha nke dị na obodo Mburubu nke dị na Nkanu East, Enugu State. Ụbọchị taa anyị bịara iwetara unu isiokwu nke na-eme na-akọwa etu mmadụ ga-esi wee kpata ego juru oyi maọbụ akụnụba nke ahụ dọrọ. Anyị chọrọ ka anyị mee ka ndị Igbo nwe anyị mata usoro a ga-esi wee mee ihe ọ na-aga nke ọma. Ụfọdụ na-abụ ha na-azụ ahịa maọbụ ọrụ aka, ihe a na-agara ha nke ọma. Ụfọdụ na-abụ ha tinye aka maọbụ azụmahịa maọbụ ọrụ aka, ọ naghị agachi etu ha chọrọ. O nwere ike onye ahụ enweta ihe dị ka 1,000 naira, tupu o nwetakwa ego ọzọ 1,000 naira ahụ agbarie gazie na 100 naira. O bidokwa n'isi wee kpabakwa ọzọ, eleghị anya ọ na-atụ anya ime ihe ihe dị ka 10,000 naira mana o nwetaghị ya. So n'ụbọchị taa anyị chọrọ ka anyị jụta eze ọha nke nọ n'obodo Mburubu, dịka m ga-akpọbata ya ugbu a ka o kelee ndị Igbo nwe anyị. Biko eze ọha, kelee ndị Igbo nwe anyị. Biko ndị Igbo na-ekene m unu, ekene nwoke, ekene nwaanyị, ekene onye ukwu na onye nta. Mụwa bụ eze ọha ha na-ekwu okwu, ekene m unu ọfụma ọfụma. Ọ dị mma, dịka unu anụwo olu dibịa eze ọha, achọrọ m ka onye ọbụla nọdebe igwe onyonyo ya n'oge awa. Ọ bụ na ịgbanyebeghị, gaa na Kpakpando Televisions, ị ga na-enweta anyị kwada. Biko anyị chọrọ ka anyị nụ n'aka maọbụ n'ọnụ dibịa eze ọha, kedu ihe mmadụ ga-eme o wee nwee ike kpata ego juru oyi maọbụ nwetakwa n'akụ n'ụzọ ziri ezi? Dịka ndị Igbo ekene m unu, ekene nwoke, ekene nwaanyị, ekene ndị Igbo niile, ekene ndị Naịjirịa niile na mba ụwa niile. Onye ọbụla bụ onye chịrị na-apụta na iyi tupu egwu ọgwụ ị na-enweta ego, saha onye ahụ onye okwu asị. Ọgwụ ego a na-agwọ a na-akpọ ebe awele, mgbe eji akpọ ọgwụ ego. Ọtụtụ ndị mmadụ na-eme amansi achịgwu na-efe okwu ego ju ife niile. Onye ahụ okwu ego eju ebe niile, ọ bụ ndị mere o jikwa n'ogbenye n'ihe mma bụ awele mma abụratana na ọ bụrụ na ọkada ka ị na-agba, enwe ihe anyị emere onye ahụ ọkada ọ na-agba meke na-enweta were na-eriju afọ. Ya bụ na onye na-arụ ọtụtụ ọrụ dị iche iche bụ ma onye na-azụ afịa, enweghị m onye ahụ afịa ha ọ na-azụ ọ na-aga aga, o were na-eme ngene were na-eme ihe bara ụlọ. Na ya bụ ọgwụ ego mmalụ nke a na-agwọ na-enwe mgbe m ji fụna na-agwọ ọgwụ ego apụta mmadụ gwọchie ọgwụ je tụkwuru ofu ebe ego a na-amụ ọ naghị emenwu eme na nke ha bụ amansi ka a na-eme mechekwa amansi onye ahụ na maka ndị ya ghọrị unu so na ịbịa na be ya na ya ga-eme ego otu anụ ebe ọgaranya overnight, achị onye ha ga-eme dibe ọ ga na-eme. Onye na-enweghị ihe ọ na-eme ọmama na-enweta ego. Ọ bụ na ọkada ka onye ha na-agba emeela awele, ọ na-agba ọkada ọ na-agba na-aga aga. Ya bụ na ọ bụ afịa ka onye a na-azụ emeela awele, ndị mmadụ a na-abata ego a na-ezu. Ya bụ na onye na-alụ ọrụ aka emeela awele, ndị mmadụ na-ache ya. Ya bụ onye na-alụ ọrụ ọtụtụ ọrụ dị iche iche emeela onye ahụ awele, onye na-abata na ebe ọgwụ ego nke mmalụ. Amaghị m ọgwụ ego nke ịpụtasị dat na-agwọ ọgwụ ego na ịpụta na-enweghị ihe ị ga na-alụ ego a na-abịa. Enekwuo n'anya ụwa ọba abụọzi mgbe a na-achị na-ekechi ọgwụ eji na ekpa, maka na efe m n'ụzọ ị ga-akwa na ama na mba omenala. Ọgwụ a na-ejizi na ọ na-adụ sempụl n'anya.
ife onye ahụ adịghị simple n'anya. Nke abụọ gbara mgbajuju everywhere maọbụ nke ọgwụ vide n'ukwu maọbụ dobe na shade mba. Ọ bụ abana mmadụ ya wee wuchagodi ihe ọ dị simple. Ọ bụghị mgbe ya pụta achịgụ na ọgwụ je ka ọgwụ na shade maọbụ na ọgwụ nyere n'ukwu maọbụ na ọgwụ gbara mgbajuju ya agbaju. Ifugodo mụ abụghị omenala ị ga-ama na mbụ omenala maka na ọgwụ m na-abụ so eje nọ m n'ime arụ na-arụ m ọrụ ọha ya bụ aka na-emezigbu agbara ọfụ anọzi n'ime ọba abụọzi mgbe dibe na-eji akpa nzu agbajuju ebe niile ọfa abụọzi mgbe dibe na-aba ihe ke akwa white ka ejuju everywhere na ebe dịzi na omenala ọba bụ na onye maara ọrụ a sị na onye maara ọrụ na sambọọdụ onye dibe bụ na ọrụ rụrụ ya bụ sambọọdụ na ihe nwetara bụ mbọ ọgwụ a were ka m marụ bụ ihe a na-akpọ ọgwụ ego. Ọ dị mma ndị be anyị Ezeọha daalụ. Inepụ anya na onyonyo gị fụ nwoke bụ dibịa Ezeọha o mee doghị anya na ihe ọ na-ekwu bụ ihe ọ na-eme maka na dibịa abụzighị nke iwere nzu iwere edo were mmanụ na ọtụtụ ihe ndị ọzọ mee onwe gị dịka mmụọ ochie nwụrụ anwụ. N'ụbọchị taa ihe anyị na-eme ka anyị kọwaa bụ ihe gbasara ịkpa ego n'ụzọ jụrụ oyi. Dibịa Ezeọha ịkọwara ndị Igbo nwe anyị ọ bụ na onweghị ihe dịka ọgwụ ego? Ka m na-ekwu na ọgwụ ego nke mụnwa maara bụ awele ka a na-akwụ ya maka na enweghị ọgwụ ya agwọdoso na bewa na-amụrụ gị ego n'ihi ya ị ga na-agba mbọ na-emeta ihe ị ga na-agba mbọ. Gịnị bụ awele? Awele ka a na ndị Igbo na-atụ n'inu atụgharị asị na ọ bụ ọgwụ ego. Ọgwụ ego abụ mgbe mmadụ ji egbuo mmadụ ji bute. Anyị ma ọtụtụ ihe dị iche iche eji agwọ ọgwụ ego. Ị nwere ike iwere ọkụkọ wee mee mmadụ ihe gbasara ego ọ na-aga. Ị nwere ike iji ewu mere mmadụ ihe ego ọ na-aga. Ị nwere ike iji ebi, nwere ike iji atụ, nwere ike iji ọtụbe dị iche iche. Mana ọ bụ onye ọbụla na-alụ ka o si mụta maka na mgbe dibịa ji gwa ọchụ je gbute isi mmadụ ka e were gwọrọ gị ọgwụ ndakwa na-emeta o ji mụtakwa n'ọnwa nwaanyị nwere nụ ka o gburu ụgwọzi ọgwụ ego ahụ maka ọ bụrụ na nọ na-egbu mmadụ wee na-agwọ ọgwụ ego kwesịrị atrịst ụmụ nke gbugoro ewere gwọ ọgwụ ego na ọgwụ ego nke m maara ba were ka m maara onye abụrụ ihe na-eme ome kiri na-aga aga onye chukwu gbakwa onye chukwu gbuo mmadụ vute ka ewe gwọ ego ma na onye ka nkwe ihe ọzọ ọ na-achụzi na ọ bụ ọzọkwa awele ka ọ na-arụrụgụ nakwa ihe nwetara bụ ụtọ ahụ ọzọ. Ndị be anyị ndị Igbo Ezeọha dịka ndị Igbo anyị ga-achọ ka ha mata ndị ihe na-esiri ike n'obodo a karịrị akarị achọ n'ụwa niile gbaa gburugburu. Ọ bụrụ na onwe onye ihe na-esiri ike ọ bịakwute gị dibịa Ezeọha o nwere ụzọ ị ga-esi nyere ya aka? Ọ bụrụ na o nwere mee ka ndị na-ege gị ntị maọbụ ndị na-afụta gị n'onyonyo a ka ha mata. Ụzọ eji enye aka buru ibu. Ọ bụrụ na m abafụta na ihe na-enye onye ahụ nsogbu na ọ bụ ihe emetere na mbaleji bụ onye ahụ ha mana ya rụrụ mbaleji bụ onye ahụ bifo mere ike dị na-aga aga mbekwa mbafụta dat na ọ bụ na onye ahụ asaghị akara aka ya bifo wee jewe mba ihe m ga-eme bụ na a ga-ama ka eji masị akara aka ya maka na eme nke abụrụ bụ ndị amụsụ na-agbachiri mmadụ ụzọ na onye ha na-agba mbọ na ọ ga aga eme ka abụrụ ọbụrụ ụchụ onye ha na-agba mbọ na ọ ga aga ihe na-akọ ọzọ ha karịrị akarị ma ọ bụrụ na afụta ihe bụ ha achụfụ ihe ha na-enye nsogbu ihe ha na-eme bụ ike dị na-aga aga arụ ọrụ gị ọrụ awele ahụ nwere ike dị na-aga. Ọ dị mma dibịa Ezeọha ọ bụkwa ndị ka onye ogbenye maka na ọtụtụ ndị dibịa mejiri a na-atụ ndị omenala egwu ịkpata iji wee bịabata abụ ka kọwara Igbo nwe anyị nke bụ eziokwu. Onye ogbenye na-enweghị ihe o nwere mana ihe na-esiri ya ike ọ bịakwute gị o nwere enyemaka ị ga-enye nwere ya. Abịa na ebe nke ahụ ọtụtụ emeka m na-enyere ndị ahụ na-eji maka na ebe na ụwa ọba ọ bụghị na anyị nwa na-eme material sa abụrụ onwe mba fọ na ochieri ike ma eji egote ngwongwo ga-ejiri ụlọ ọrụ arụcha ka o mere ike ịdịrị mma otu a ka anyị si eme okwu. Ọ dị mma ndị Igbo nwe m biko Ezeọha o nwere ihe chọrọ ka anyị mata ka ime ka ndị Igbo nwe anyị mata ndị na-azụ ahịa ihe anaghị agara nke ọma. O nwere ihe ị ga-eme ka ahịa onye dị otu a gaba nke ọma? Ọzọ dị ka ibie ndị ihe na-esiri ike nwere ihe ị ga-eme ka ọnọdụ ha wee dị mma. Ịma na abịa n'ụwa anyị nọ n'ime ya dịka onye na-azụ afịa afịa anaghị aga nke ọma ya nwere ọrụ ndị na-azụ afịa afịa mere ike dị na-aga abịakwa na nke ndị ogbenye onye ọbụla a sị na Chukwu eko ha ka aka niile ya bụrụ mkpụrụ aka niile arụ aha ha ata ha enwere Chukwu ya eke na ọ gaghị akpata ego n'ihe ọ ga na-emebụrụ ọ ga na-eriju afọ. Ibe a ga-eme ndị ike gbasara ndị ike ogbenye a mara na akara aka nke ha bụrụ ịkpata ego bụ na onye ha ibe ọ na-eme kome ka iji ewe na-eriju afọ na ibe dị na bisa dịbe nke ha bịa. Dibịa Ezeọha anyị na dibịa Ezeọha ka nọkwa n'obodo Mburumbu. Dibịa Ezeọha biko
ọ bụrụ na mmadụ agụcha akwụkwọ maka na ọ bụ akwụkwọ bụ ihe na-ewi n'ụbọchị taa onwe onye ahụ enwe asambodo zuru oke ọtụtụ ndị nwere ndị gụrụ ihe dị otu a mana ha chọọ ọrụ ha anaghị enweta ọrụ n'agbanyeghị na ha nwere ihe tozuru oke na onye ahụ ga-enweta ọrụ ụfọdụ nwere ọrụ enwe mana nsogbu dị iche iche na-adakwasị ha n'ọrụ a o nwere onye dị otu ọ bịakwute gị o nwere ihe ị ga-emere ya anyị nwere ọrụ anyị na-alụ ọrụ ka ndị na-achọ ọrụ onye bata ka ọrụ na-achọ komeke na-aga aga mana tupu a na-alụ anyị ga-ebu ụzọ chekigodo ka ọ bụ ihe ka mmụọ maka na mgbe ọbụla na ya ka mmụọ na-eme ihe ahụ anyị ga-ebu ụzọ chọpụta ka ọ bụ na ụchụ maka na ụchụ na-ada eme ihe ahụ ọtụnye na-eme ya bụrụ mmadụ jechee skuul na ome ha kọrọ karịrị akarị sọ na abụkwa na ọbụla na ego ekpotulu ha na ha eji ihe ya ọ bụ na ndị be ha eji hori mọni ebatazi mana ebe dị na ụwa na bụ na onye n'ụwa chi emeela ebele so onye sa aka ọsụcha mere o ji aghọrọ ọtụtụ mmadụ jeche ịchọcha ọrụ na ha ma nweta ọrụ sọm na abụje ebe si na famili sọm na abụghọkwanụ ọbụna mmadụ mere eme sọm na abụkwanụ ọbụla na ekwe onye ahụ ji dịka na mgbe ọ na-eze ama na-ewere mgbe akwụkwọ ya were jelecha onye ọzọ ihe na-eme buru ibu mana ọ bụ na onye ahụ abịa anyị cheki ya mara nke bụ nsogbu ya ma ụzọ a ga-eji were sọlvụ mkpa ahụ mere ike ya na ọ dị mma dibịa Ezeọha na nchịkọta kedu oge eji afụ gị nwoke na nwaanyị chọrọ ịfụ gị onye na-azụ ahịa maọbụ onye na-arụ ọrụ oyibo maọbụ onye nọ na mba ofesi dị iche iche o nwere oge eji afụ gị iche ọ bụrụ na o nwere mee ka ndị na-ege anyị ntị ka ha mata Luka m nwa enweghị ụbọchị m gụpụrụ mana ha alụ ọrụ amalụkwa ọrụ oge niile enweghị ụbọchị m gụpụrụ esi ma ji egote ihe m ji alụ ọrụ bụkwa bụ ihe abịa na ọma m ji nweta m n'ụlọ so be anyị bụ na Mbulubu obu agụhụ egwu na Nkanu East Enugu steeti abụ m onye Enugu steeti onye Nkanu ka m onye Nkanu East ka m bụ na Mbulubu obu agụhụ agụ Mbulubu ọ dị mma ndị be anyị ọ bụ na ilepụ anya na onyonyo ị ga-afụta akara ekwentị nke eji enweta dibịa Ezeọha mana m ga-akpọpụtara gị ya n'oge dịka oge a gekwa ntị nke mbụ bụ 090 38 67 67 18 ọzọ 090 38 67 67 18 nke abụọ 081 81 89 53 59 ọzọ 081 89 81 89 53 59 nke atọ ya 080 29 56 72 74 ọzọkwa 080 29 56 72 74 ka ọ dị na mgbe ọzọ Chukwuma Ọjị daalụ ekele m Ezeọha omeka okwu Ezeọha ekele gị a sị na ka isi agwọ ọrịa ka isi ekwu ya ọ ga-adịrị gị na mma ọ ga-adịrị gị na eke dịrị gị n'orie dịrị gị na afọ dịrị gị na nkwọ